Igbo ndị ọma, anyị ka nọkwa n'akwụkwọ abụ ụkwara oge ọda. Cheta na ebe anyị kwụsịrị bụ ebe nna Ngozi hapụrụ nwoke ahụ chọtara Ngozi jewe otu ebe. Mgbe ha abụọ nọ, o were kọwara Ngozi onye ọ bụ nke ọma. O bidoro kọwa ka ya si jee akwụkwọ n'obodo bekee, ka ya si nwee ego, nwee nke a nwee nke a. Ngozi ejirila obi ya mara ihe ọ gaji ikwu, na-eche ya ka o kwuchaa ka ya wee saa ya. Ọ na-akọrọ ya na ọ gụrụ akwụkwọ n'obodo bekee. Ọ nụrụ na Chude agaghị akwụkwọ. Ọ gwara ya na ya nwere ego, ma otu ihe ego ya apụghị ịzụtara ya bụ ịhụnanya Ngozi, maka na Chude ejirila ebube ya zụrụ ya. Mgbe nwoke ahụ kwupụrụ ihe Ngozi na-atụ anya, ihe Ngozi sara ya bụ na ebe ọ bịara okwu ogiri, na o nwee na ndị bịara okwu ụkpaka. Nwoke ibe m tichara ike lawa, na-echeghị ka Maazị Onwuka pụta ka ọ kọrọ ya ihe ya na nwa ya nwaanyị jetere. Ka Ngozi na nwoke ahụ si jee na-ewu ewu ebe niile, n'ihi na ndị mmadụ ekwetaghị na o nwere nwa agbọghọ onye jere obodo bekee ga-eji moto bịa ka ọ rụọ. Nwa agbọghọ ahụ ajụ maka na ihe ụmụ agbọghọ ugbu a chọrọ abụghị ihe ọzọ ma ewepụ akụ na ụba. Ugbu a ka o were nwoke ahụ anya na ọ hapụrụ isi aka gbawa ụrịọm. Nke ka njọ bụ na Ngozi achụpụla nwoke ahụ bịara itisa ya na Chude, ma ọ na-egbu oke ọchịcha a na-ebichi. Chude amaghị ma ọ bụ ihe ọbụla o metụrụ ọnụ ọtọwa ụwa niile nnu nnu. Ụmụ agbọghọ juru ebe niile na-achọ onye ga-alụ ha, ma naanị na ya na Ngozi na-atọ. Ụwa niile buru onwe ha bịa tụwanye ka ha lụọ Ngozi. Ndị na-abịara Ngozi di abụghị ndị obere mmadụ. Tupu ị bịa kwuwe okwu, ịkwụwa otu moto n'ezi. Mgbe ahụ Maazị Onwuka mara na ihe ị bịara dị gị mkpa. Tupu ọnwa atọ aga, mmadụ 6 ejirila moto bịara Ngozi di, ma ihe onye jetara ka ibe ya na-ejeta. Anọkatara jiri ya mewe ihe ụka ọchị n'ogbe Ngozi bi. Ahụ onye bụ ite mmanya jụọ ya ma ọ na-ele ya ele ka o bu ya aga okwu nwunye na be Maazị Onwuka. Obi ezughị Chude ike, n'ihi na ha bịakata n'uche ya abịakata, Ngozi nwere ike kweta otu ihe na-akasi ya obi bụ na nne Ngozi kwụ ya n'azụ.